onye Igbo, if you must go to church, ọ dị very necessary na ị ga-achọchi ala nna gị. Ọ dịghị otu esi chọta chikere ala nna gị, chi ahụ kere gị, ma ọ wụ site n'omenala nna gị. Biko isiokwu m n'ụbọchị nke taa bụ otu ị ga-eji ntị onye Igbo lobi onye Igbo. Onye Igbo, ọ bụrụ na ịpụta ụwa banye n'otu ọbụla, ọ dị mkpa na ị ga-amatakwa na o nwere otu gị na ha so bịa ụwa. Ihe ọ bụla ị ga-emere otu nke iji aka gị banye n'elu ụwa a, m ga-emegide otu ahụ gị na ha so bịa ụwa. Sepụ aka n'ime ya. Abụ m Mkpachukwu Ojiagbor, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Igbo mmanụ ekelere m ọha nweze, ekelere m Igbo bụ Igbo, ekelere m ndị chiri chi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. O nwere otu ọgbanje, e nwere otu dada, e nwere otu uke, e nwere otu ụmụada, e nwere ndị otu owu. Ọ dị ọtụtụ otu ịnọ n'ime ya gị na ha so bịa ụwa. Mbọchị ahụ bịara ụwa, mgbe ahụ pụtara ụwa, nke ọ bụla iji aka gị banye n'elu ụwa dị ka mmadụ. Cheta na o nwere ndị gị na ha so aso bịa. Mgbe ọ wụla imegidere ha n'ihe ha kwenyere, ọ bụrụ na iwu onye mmiri ga na-aga agwọ ọgwụ. Ọ dịghị oke ihe m si gị mere m dịka onye Igbo na-esonyere m, ọ bụghị ntị onye Igbo lobi onye Igbo. Ana m ekwu ya na-ekwusi ike kwa ụbọchị na-asị, ọ dịghị otu anyị ga-esi kpere chi ahụ kere anyị dịka mmadụ, ma ọ bụghị site n'ihe ahụ nyere anyị ebe ahụ kere anyị, nke ahụ o ji gọzie anyị, o nyere anyị n'okike. Anyị ga-alaghachiri n'omenala Igbo ka ọ dịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo, olu okoro na ozuzo. Ojiọfọ kelere unu Igbo mmanụ